Omabu aje egwu ga-abịa wee iwe egwu na mụbụrịrị kene ugo ndị ekwu Olise nwanne echu nwe iko ndị be anyị onye ka Olise nwanne echu iko ibere bụ Chuma nka mma ha nye bụ onye ka Olise nwanne me mbụrụ ka na amakwa na onye ma obolo holo egwu achọghọ m ma kwụsị egwu iwe egwu na-eme obodo ka ebili n'udo udo ka mma mụbụ nwanne sipo enwe egwu nji je igbo nwe nata n'aka ka na-etile ya bụ nwa mụzi akpọ nwanne m echu nwa ike na-asa igwe mbunye bigo igwe ya bụ nwa mụzi akpọ nwanne m echu nwa ike na-asa oho kene neni enwe ite wite nwa mụzi akpọ nwanne m mgbe na-akụ egwu gbogbo iwe egwu na-eme oborere kene agara m ete ekwu ntu iko yi mebigo na nsake na-aza gayoyo gayo ọmaba gayoyo egwu achọghọ m na-arụ ibe na-ebe Chuma nka ma ha mụbụ nwata esipo enwe egwu ndị je igbo wee bụrụ ụkwa na lọtọ bụ ndị aka na-eme ọkọ nwanne me mmarụ ka eji aka ha na mmarụ ka eji akụ odelugbo kwela ọkụ ọkọkwọ imebigo ọkọwọ confirm no neke negwango confirm no eje no okpokpo ime egwu achọghọ m na-arụ confirm ke na-aza hwane ọkọwọ confirm egwu echukwu mụrụ mmegbu nwanne esi bụ akpọ oge egwu ndị je igbo nwe nata ka nje akwa ụwa m ka na-ahwa ha no ibe na-ebu Chuma nka mma ya ibe na-ebu mmụ ka mma yo Igbo imebigo ibe nwambụ ya mmiri nwanne esi bụ agwa oge egwu ibe nọ na-aka na-agwala gị ibe ọmaba ibe nwambụ bunye ibe egwu na-eme obodo ọmaba ibe nọ ibu imebigo mbụrụ ka na-agbawa na ọhịa agba obolo holo enụla onye na-ele na mmụọ agara m ete egwu iwe egwu na-eme oboriri ka iwe egwu na-eme onye ame iwe egwu na-eme migbo ọbụmaka na-eme ọkọ nwanne me ọbọma onge jiri ofu ime onye aka na-agwara go ma na-eji akara na manija no mune na wawa manija pi no manijo imebigo ọmaba pi no iwe egwu na-eme obodo mmarụ ka eji aka gịrịgịrị bụ ugwu eze ọ bụ ntụ egwu ndị ahụ ụha m keji elomilo nke dịbe ekpere egwu ndị ahụ ụha m nyekwalusi na-ebu akụ ije ogbu epuru ọkwa bụ okwu oboro kopu olimbe ekpe no na-eke na-agwanago olimbe ekpe ogbu epuru bụ ọka n'ikpo onoliwe nole alụso ogbu epuru ije ogbu epuru bụ ọkwa ba nka igbo iwe egwu na-eme
ọmabọbọma manager no na kene gwange kene lesi eleso ime bigo dollar kenaza dollar no na kene gwange dollar ma na lungozi dollar ma eleso ime bigo ọmaba dollar ma no ga yoyo ka ti nwe bidekwu ka nkele mmibo mwana mụ ndị gbasilika ndị jele obodo iwu n'ụchọrọ bụ nyakunu ya nweta kwani oyiwe egwule m bụrụ rikene elu m nọ elu m na oyi mebigo elu m nọ oyiwe egwule m bụrụ rikene elu m oyi mebigo mandela kenana elu imebigo mandela kenaza wane iwe egwu na-eme ụnyama egwu nji je igbo nwe nata mụpụ nwa na-esipụ enwe egwu mụpụ tụmụ onigbo eze ọka mkpọtụka na-eme na gati nwe alacha pịa m ụwa mala mbụ ibe na-ebuze chụma nke mmanya mgbịlịgba na-akụ egwu mgbịlịgba na-akụ egwu mgbịlịgba na-akụ egwu ubomekwu egwu oyiwe egwule m bụrịrị kene ndị obodo m egwu nji eme ite obodo m bụbụrụ m achọ ọza ụnụ nụkwalịa mezo ime bigo ọmaba mmeze oti mezo ime egwu mezo ime oti oho mita ka na-emo ọnwa na-eme oti na lungozo iwe egwu na-eme iwe egwu na-eme onye ama egwu ka nke oyemo ọmaba dozie iko nsọ kenaza dozie ohemo ibe na-ebo choma nka mmanya iko nsọ imebigo keneda saga yoyo maka na marụ ka eji aka ụwa dị ugbu iwe egwu na-eme obodo rekakwana nna nyepụ ndị aka na-eme ọgọ nwanne me ikechu eseso agbalị si m kenele anụ ugwu okpole nyepụ ike na-ala aka nwanne m anụ ugwu okpole mpachi na-edu anụ ugwu okpole nwama na-eke nwiwe ezuo anụ ugwu okpole ikechu echesu ebigo esesu agbalị si m kenege anụ ugwu okpole ugo ndị ugo m oyiwe egwule m bụrụ kenne ọmaba ọfọma ọfọma akọse nwanne meyi na lungozi di pilamani onge pilano ọmụmụne na wawa girigiri bụ ugwu eze akara m eti egwu gbogbo egwu nji je igbo nwe mmeli o keji elomilo nkeri iwe akọteli Odigbo imebigo ọmaba free boy firi n'onye ka na-akwanigo nwanne elibo imebigo elibo imo elibo agwagwu napụ nwa mụzi akpọ nwanne m elibo agwagwu nweze n'onye ka na-akwanigo odigbo free boy simuke na-eleghe elibo imebigo elibo agwagwu iwe egwule m bụrụ kenne onye ka olize nwanne chiko ibe na-ebu chuma nka mmanya nnadị ebike nwanne mmei nnadị Biafra kenaza nnadị n'onye ka na-ekwenego nwanne dansa nnadị Biafra ọkanikpo igbudu bụ ọgwụ oho iwe egwule m obodo
Chuezo imebigo ọmaba chunweze. Chueze no ọmụmụnye na hawa chunweze. Yibu aka na-eme ọkọ nwanne me nwanne ọmụala ya na-eke na gwanaga nwanne ọmụala ya ọmụala ya bigo ọmụala ya ọmọ imebigo otu ya na-abụ ka na-akọ kọde n'udo obi maka mmụọ na-amụ ndị ije ele obodo ihe ha chọrọ bụ nyakawa ya nwatakwane iwe egwu na-eme mmiri ekpu nwa na-esi bụ agwa oge ekpu iwe egwu na-eme mụbụ nwa na-esi bụ onye nwe egwu ka nke ọhemụ the pioneer onge Fayoni mebigo Fayona onge Fayona no amone na wa ngiribu gweza odogo na India Fayo mebigo ama Fayona Yibu aka na-eme ọkọ nwanne m mụrụ ka na ama nwanne skopu na-eke na-egwego odogwu na Malaysia n'ọja ike na Malaysia Eskimo imebigo ọmabe Eskimo mmarụ ka eji aka odogwu na Malaysia ugo ndegwu mụpụ nwa na-esi bụ enwe egwu ka nke ọhemụ ọmaba nọ nso gebụ ndị aka na-eme ọgọ nwanne mechu nnoso mmadụ ka eji aka sapụla n'onye ka na-egwego ibe egwu na-eme ibe egwu na-eme onye ama egwu ndị ije Igbo ja Igbo unu ya enwekwe n'imelo sapụla oyime egwu achọgọ mebe na-arụ ọmaba tunoso sapụ na alụngozi ibe egwu na-eme agwaeze nwa mmeta na-akpọ nwanne m akwa igwe akwa eze ọmachanko liko ọmachanko yepụ nwa mmeta na-akpọ nwanne m akwa eze akwa igwe onge akwa eze oyi mebigo nwanne ebu chukwu aisa nwammọ na lo ijele chochom aweze ijele chochom onye ọmacha nkụ mgbịrịgba na-akụ ekwu mgbịrịgba akụ ọgọ ngwa na-ebichi ebigo onye ebuchi nwamba ambasadọ odogwu na penti ka ọ na-agba onye ebuchukwu penti ka ọ na-agba nwamba na amba ambasadọ Aisa na-alụ igwe ma okorobịa Aisa na-alụ ndebụ nwa na-echu nwe ike nwa mmụ na-alụ Aisa na-alụ ngodegwu oyiwe egwu na-eme bụrịkene mbụrụ ka na-ama onye akpali obulogolo girigiri bụ ugwu eze ọ bụ ntụ ayịlị n'igwe ọmasama ayịlị n'igwe ọya amasịkwado
ibe gule mu burken aboy bigo USA aboy no na ka na gwalaga USA no amune na kwa aboy mu USA imebigo amama boy ugo degu ubom na etikwane aviavo ka na azukwane ununu kwale maka egwu nne tikwane ka je lomilo egwu nje meite oburum achọzi ka yoba chugwu uche chugwu ya makwane ka yoba ni chugwu kuche chugwu me ibe gune mu burken giri bu gwaza mlaba na kweku bobo ibi gune be we egwu ji jaibu we nata igado imebigo igada isosi isi nku igado imebigo ugo ndị ekwu mmelebe ekwu igado imegwu achọgọ m ebe na-arụ ma kwụsị egwu nwere ka m kwụsị egwu ma egwu ka m na-eti egwu nji je igbo nwee karịsịa ụwa ịgada isi nkwụ ịgada abụghị ebe ike nwanne mee chaplet ke na-aza ha ne ọmaba chapu no na ka na kwanigo chaplet ke na aza ha ne okwa iwe yesu omeleku chapu no na ka na nge iwe yesu omel Unyami na egwu ekpilia egugu chapu ndị aka na-emo ọnwa nne mee eze kwesịrị igwe mbunye bigo igwe ogbuli nna m egwu achọgọ m na-arụ eze kwesịrị igwe mbunye igwe mpa dansa nna dansa igwe mbunye egwugwu ụwa na-esi na-achị bịa ụwa na-esi na-achị ibe egwu na-eme obodo rekene ugodị egwu nji je igbo akara m eti egwu gbogbo n'ebe ọmaba chinedu elibe agụ odugwu na India elibe agụ elibe oyi mebigo elibe agụ elibe elibe mụbụ nwa na-esi igbo enwe egwu akpalikarị asịala eneni nwite mbakwu ohemo chinedu elibe agụ tuigo imebigo igwe mbunye dansa ka ebu abụ ka yoyo no na-eke na-ekwelengo ọdaba kpọzia ụwa kaba malebe ya emel Unyami n'egwu maka na iwe emere nkwu onye ọpụ iwe emere ka eche ekwu onye ọpụ iwe yesu ka o emekwa na iwe yesu omele egwu chunwu ike daalụ nne ugo n'egwu ugo arụkpụnagwụ idume atụ okongo mmudo oliza nwanne ka m igwe mbunye ebe igi nọ eje omaba chunwu ike dasa na alụ ngozo dasa mmanwụ eke na ego ugo ndị egwu daalụ nne